Energy is there. Oh, thank you very much. Look at go see. Oh, I come to Nelly. Hey! Yeah, because sit down there. Ndị ụbọchị eke mụ na onwere kabasi azụ abịaba. Ndị oji ụbọchị oye gboo na onwere kabasi azụ abịaba. Ndị oji ụbọchị awawe mụ onwere kabasi azụ abịaba. Ndị oji ụbọchị mkpọwe mụ nwere kabasi azụ abịaba. Ndị gboo ji agala oke oko oke abụ okonkwo ọkwanne. Ndị ọmụrụ ụbọchị eke a na-enweta ego mmegide ụka maka ọkpara nke ori atọ ọkwanne. Otu ọjị ndị ọmụrụ ụbọchị onye na-enweta ego.